Igbo anyị abịago na Mommy of Africa. Anyị abịago na Mommy of Africa. Anyị abịago ọzọ na-enyi ndị be anyị. Ka ihe unu na-afụ ebe a, Grace of African Fashion. Na-enyi dress maker. Dress gịnị maker. Na-enyi telefonu ya. Kọpili na ya bịa na patronize anya ọ bụ onye be anyị ọ na-ele apịa ebe a na gịnị na Peckham gịnị London. Peckham gịnị London. Na-enyi shop ya ọ na-ele ihe niile. Oke nwa babịa ngo iwe ọ na-ele ihe niile na shop ya ebe a unu fulia ka ezie. Yes, na-enyi ndị be anyị Grace of Africa na-eline ebe ọ nọ Unit 17. Unit 17 ịbịa na Peckham ịchọ Rye Lane Market. Yes, Unit 17 Rye Lane Market. Rye Guinea Lane Market. Ifuru ya Peckham unu bịa ebe a na-egolu onye ọbụla chọrọ ihe ndị be anyị ọ dị ebe a. O nwere ụdị ihe ịma mfu ihe niile ịchọ dị n'ala Igbo ọ dị ebe a. Nekwu ya ọzọ shọpụ ya juru eju. O nwere ihe niile a na-enwe. Ifuru ya ndị be anyị unu bịa patronize anya gobe na ihe niile. Na-eni m ụmụ nwanyị na-eni ihe iyori onu. Unu na-alaiki ụdị ya. Unu na-alaiki iyori onu mgbanaka na mgbanụkwụ. Na-eni ma mgbanụkwụ na-eni mommy na-eni ọ bịa bụ Grace of Africa. Kene ndị be anyị. Ndị be anyị ekenekwa m unu. Kọwalụ ife ihe ị na-eme. Aha m bụ Grace of African Fashion. I make dresses. I sell already made ones. Yes. Na-erekwukwa ihe nri. Wow. Ndị Africa. Nke ndị be anyị ma nke ndị Africa. Yes. Oh, daalụ. Ndewo. Na-enu ụmụ akwa occasion cha na-eni o nwere ụdị adịrị ebe a ma George ma woman blouse ma okpu ndị nze nne nke ndị lọlọ ebe a ma nke eji eyi trouser. Ịmara iyili trouser black iyi kwesị abada malụ mma jala aja ọ na-enwechekwa ya. Ịmara na ọnya bụzi ebe a nọ kịta iyili trouser plain trouser ma ọ bụ ịmago iyili top abada yikwesị n'elu. Ọ bịa bụ egwu eji o nwere eri nne ebe a. Ịchọkwa ọkwalụ gị ifuru ya ịchọ ọkwalụ gị ya maka ndị ịma na oge mmemme eluwego na ebe unu ya abịagolo okpu nwa agwali. Ifuru afọ okpu bụ okpu nwa agwali okpu ndị abịrịba Itemohofia okpu ndị Igbo. Yes, ikwutelie ọ bụrụ nke ndị abịrịba Itemohofia ọ bụ nke ndị Igbo. Ọnya ka eji ama ndị Igbo. Ndị Igbo eji ama ndị Igbo. Onye ọbụla kpụrụ okpu anyị nwekwali eri nne na be anyị. Okpu kịta anyị nwere eri nne n'isi agụ eji ama ndị Igbo. N'isi agụ eji ama ndị Igbo o nwere ya ndị mmemme elubegokwe ọgbakọ ndị Igbo. Ọgbakọ ndị Igbo na United Kingdom olubego nnọọ. Unu ya abịakwa ebe a o. Unu ga-abịa ebe a bịa goo onye ma akpa dị iche iche. Unu gbakọta ebe a ọ bụ onye be anyị ka unu bịa tụnyeli wee bunye tie enu. O nwere ụdị ihe adịrị ebe a. Ọkwa unit gịnị? Unit 17. Yes. Peckham Rye Market. Yes, ndewo. Ngwa nke emesịa. Ndewo. Oh, bye. Daalụ.